Goromaricha egwu ahụ nnọọ. Ma you my sweetie, my sugar, my darling, my honey. Hey, hapụkwala hapụ ito afa maka weda na-eto nwoke ma nke nwaanyị anyị na-abụ the two gender na like chi ito afa ịghọtago so ịnọkọta ịtụchara onye nọ gị n'akụ ịnọkọta ịtụchara onye ma ịnọkọta ịtụchara ya nnọọ yourself too ịnọ na mmiri ị na-etu onwe gị afa na ọ dịrị izi ọ dịrị even i sustain onwe gị na this country right now ọ bụrụ moi moi ọ bụrụ moi moi. Alright, so na cheta kama azụ na Vote 104.3 FM anyị nọ n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Gị na ntị Chinazọ bụ ihe nọ n'ịmanụ ka o si adị na nwa adị Igbo afọ nnọọ na-eji nnọọ asụsụ anyị nnọọ breki ele gị down n'okwu na mkpirisi otu ị ga-esi wee ghọta ya ka o wee nwekwa anyị ike ka o wee nwee ka anyị wee nwee ike ghọta ya ịghọtago tinye ọnụ na ya bụ okwu kpaa nkata dị n'enu ya kụziere onwe anyị ife dị n'enu ya ndị nke nọkwa n'anyị na-akụ a na-amụta maka na ụwa a bụkwa n'ụwa akụzi amụrụ onwe nke mmụta na-adịrọ mma ịhapụ ya mụrụ nke ọfụ ife dị na ya life a bụ to learn, unlearn and relearn. O nwere ife ọzọ ị decide ya na ịchọ ịdị stagnant nọrọ ebe ị nọ na o nwere ife ị ga-ama ga-enwe bụ ife mmanụ. So n'otu taa o nwere vidio mfụ gbasalụ nwaada Joy Ezugwu bụ nwatakịrị na-arụ na teaching hospital dị na Ụwanị. Amabụrụ dị m na hospital dị n'Ụwanị, ọ gọọmenti hospital. Amabụrụ m na ọ dị n'Ụwanị, amarọ m na o nwere ụdị ihe dị otu ahụ n'Ụwanị. And you will not blame people for not knowing. Ụdị mmadụ m yara blame anyị for no because why na anya bụ school dị n'ọchịchịrị. So nwata nwaanyị anụ a wee welu this school this teaching hospital wee mee vidio n'abalị si na ọ na-alụ night and n'ime night ọ na-alụ na gịnị mee na ha enweghị ọkụ na mmiri adụrọ na ịchọ ime cesarean operation nkịta anụ a na tools ekwesị iji wee menya bụ cesarean operation adịrọ asị na nwaanyị kịta na asịsị mewe surgery kịta na ama mmenwu surgery na ya bụ hospital ịghọtago so no a lot of things the wrong with the hospital ọkwa just the normal basic thing need ọkụ na mmiri adịrọ o wee bụrụ gịnị o wee bụrụ a thing of concern. In fact the thing ga viral and anyị ma na ife mere majorly ihe a jiri ga viral karịa otu Enugu anọnube na news like this before mana ihe o ji nọ na news bụ our own governor bụ Peter Mba ịmago anyị na-anya ifu a lot of things ọ na-arụ na Enugu. So people are surprised na asịzi keduzi nke bụ na ofu ịmago na ofu steeti anụ asị na-alụ nke a technology smart school anyị nwekwuzila ebe a na-arụ phone anyị nwere hospital arụchabago hospital anyị ka ezi ife melụ na this one ọ bụrụkwa na private hospital no government hospital and I never attend to it something as simple as light and mmiri bife adịrọnia ịmago asị na afụ the video mmadụ kpọọ sisi pull down the video the girl epuru ya down administrator fa na that Ụwanị teaching hospital wee kpọkwa the girl wee sị agwa gị pull down that video ka ọ na-agwarọ gị ọ sị na agwa ya pull ya down wee jụzie kedu ife mere ijiro pull agwa gị pull ka gị epuru ya down ọ sị na asịrị ya asị ya pull did you pull it down or say I did not pull it down wee sị ya why nekwanụ this girl gị na ndị gọọmenti a na-anụ ọgụ kedu onye bụ nka nwatakịrị nwaanyị wee sị ọ na-epuli ya down video ga-go viral kedu ihe ọ na-epuli ya down na ndị ahụ ịchọ izo ya afụ gị ya. So at this point now ajụjụ nwere ejo bụ enwere a lot of questions because as no mmadụ from the administration of Peter Mba ife kpọrọ the girl is wee si ya puluo ya down ya puluo the video down the girl pull ya down then the administrator a lady nugodi nwe ụmụaka Adam Shaw na onwe ike akpachaghị anya nwa ya nwee ike nọ age that girl wee kpọkwa wee si the girl kedu ife threaten bịa o. So ajụjụ m taa wee bụrụ
Nyabu ka ha bugodo ndị gọọmenti na enwe ike ọ bụ na oversight nwee ike ọ bụ na a na-enyekwa ego na-etinye because onwe one thing nchọpụta with ọrụ federal government and state government onwe ndị na-ebubanye bụ ego onwe ndị na-ebubanye bụ ego an administrator na-ata afụfụ too nwee the audacity wee kpọọ the girl threaten obia for exposing ife na-adịrọ mma going on mana that girl pull that thing up there. Not everybody ka ọ na-enyela aka everybody so long as na na-arụ within that vicinity. Now the right people for that video which they saw the right people ndị kwesịrị ịfụ ya bụ video for ya na ọ bụ na afọrọ ya nke na hafụrụ ya they finally saw it no maka ọ dị mma because a ga-adịzi forced to make sure ịma na o mere 48 hours ọkụ bịa na the hospital the girl si na for a whole day na ọkụ dị na that hospital. Ihe nji like ndị Gen Z bụ na fadọrọ ka anyị enwa ndị otu anyị ụjọ na-atụ because normally the girl kara iji ụjọ pull down the video whether na ọ ga viral or not ihe ọma bụ na-asị gị ya pull ya down. Ndị Gen Z they agwafa what to do. I want to notice with this generation. So many when they went abroad the government because how want to with something a face to cover or to maintain. Knowing very well na governor Ebonyi internationally what I go here niile bụ ihe na-agba na TV so onwere onye amaro if kosi otu o si arụ ọrụ ihe o webatago n'Enugu. But the lady bụ na ọ na-arụ na that school ikpọ that girl threaten ya pull down that video but a whole different dimension for me because ọ bịa mee m nchebe nsị na ọ ya abụkwa na a na-etinyecha ego n'ime nya bụ ụlọ ọgwụ mana onwe ndị na-akọ na ya because normally kwesịrị ịkpọ that girl jụbịa si ababarịa mba na ndị gọọmenti ache nọ ndị gọọmenti ụkwa public servant ha bịakwala ha nwa na onwe fa bịakwala ịrụ ọrụ anya ọnụ ọlụcha onye tani ya gakwa na ọ pụọla onye ọzọ abanye bidokwa ebe ọ kwụsị. So from the reason why I ga-eji wee kpọọ mmadụ na this age and era a na-achị mana I ga-match up I ga-match to the level of ndị obodo oyibo a na-anaghị tax n'obodo a and the essence of that tax will ka ọ banyeche n'ife dịcha ka hospitals and schools roads mmiri electricity anything. Enugu state na-generate enough tax nke bụ that na ọ ga-abanwu every sector dị n'Enugu state which no ife this government na-eme. So ka iwe ya na nke a bụ oversight but that lady na-arụ na school amarọ m na onwe ka o si eme ya ka ọ dị right amarọ m na ọ dị right ka onwe because mụ na onwe m dị m ka onwe ka anya bụ call shi wee makpọrọ onwe ka call ahụ shi wee madị call ahụ did not sit well with me mgbe m nọ ya. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Amarom ihe ilo amarom ihe ichelu amarom mmadụ one n'ime unu fugo nya bụ video but the girl had like 4 students or 4 nurses simelu that video but 2 ka face hapụta the other 2 being on a background ofu na-ese the video ofu nọ na background so had a 4 so nyanwa a suspend ya to the point na ọma nna chete this school ndị ọzọ enyefa indefinite suspension mana mụ na gị maka indefinite suspension si arụ ọrụ even after 1 month or 2 months asizi ya gị na bazene need your services. The English ị ga-afụzi due to restructuring and all the 3 restructuring reform ncheta those 3 make mala otaka issue so that your services
your indefinite strike ends in 30 days or in 60 days, and from there your services are no longer needed. Kineko asoro gidi oyibo ogaba or the normal. So those 3 weekend they will not go back. And we can see ha nabazia. But no one causes a suspension na asoro no indefinite on anything, but no biana said that na amount what she is. Coming from this school lawyer administrator na I threatened they get a record with it, even though the NCC see that na Nigerian Communication Commission say that na a record mad without their prior notices. So sometimes this record is the important. So that threat, this is threat to life. Only yes to make that girl na ko my boss. Yes, all the against the wiki uje court to again because of it. But then and the girl video record the chakwa the thing tinyekwu ya n'iru akwụkwọ ka afọ ya. Sama mi feel up bomb na 07060485853 my bomb na 0915-570-8347. Hello. Keki me, good evening. Good evening, Uhuru Choma. Uhuru Choma, ka afa gị na-ebe isi akpọ m? I wish you the best. I wish you the best. Ọkwa turkey ka ntalụ anụ toro toro. Ka a na-eme na enwe ike mama afụzini anya ọzọ until next year. Yes, sir. No. Hello. So say well normally get na ndị otu anyị ndị vote nwere ike ebuputekwu ya asị ga-etinye ọnụ ebe eziokwu bụ na adịghị emere ihe dị mma. Chike would imagine na within 6 years ọkụ na-adịrọ after ka adịghị emeche video complaint ọ ga-go viral bụ ndị video ka enwetara ọkụ within 48 hours ka ọkụ bịago there to show that na these people money ha na-eme the money amụrụ ma the management ka m ga-asị na ọnya ihe na-eli the money ọ na ọnya na-eme ihe na-eme na ọkwa bịara ebe a na ihe ọ na-eme na mmiri adịrọ na the facility na the hospital na mmiri adịrọ there teaching hospital ifugo so the girl kwuo the truth n'ebe a so ịma na our governor bụ gịnị digital ọ sị na digital ka ọnwụ okwu ya now na government house you cannot see him face to face. You know, every to through the camera, through the this whatever. So the girl, that's the only way to complain to government because some make it again at the government. To understand, once they go, that's the savior of that teaching hospital. What because someone like that guy made the area, now what is open? He got ever got no call, and I've been teaching hospital there. Onye ọkụ people na-enweta ego bụrụ na na-enweta ego ewe na-enweta ego ndị nọ dị the management na-eli ndị na-afụ maka na-eli the money enwetazie ewu ka the woman nọ na-akpọ ya na phone kwesịrị that woman ka akpọtịa ka ha gbaa question ha jụọ ya ka the reason why you see this girl pull this video out because ọ kwuru eziokwu ekwefọ ya na ifu obodo a bụ ikwu eziokwu egbuo gị. They will seek on. But it's better you to say the truth. Keep so power. The girl now when there's a suspicion about the Europe, the girl one at the hospital. The girl I've got that's all go dismiss her, those are dismissed Kenyan get your yours again. That chair was all never because no way again to come back. Both of them, whatever might say again. How I may accept it, Mr. Bahasa again. But if what the truth, they deliver go the truth to never. The war, I forget about certain mistake. The whole world, I forget. Here I got through there. So our governor got massive, able the truth to the girl was near the girl, promotion near the girl. If there's overall Obodona roll of my the girl was near the promotion, near the bote. I'm coming to a put here because the girl near them to the government. Minus it.
Your job can even ever gone over a darkness. And teacher as of you candles of Bata. You see, no, you know, what kind you like about you move tea ever for another and move to quit tea on people who put you was open ever. Daalụ so, daalụ. And of course, ikwu eziokwu ka anyị nọ na ya, mana cheta na ị na-ekwu ya bụ eziokwu na ị ga-eji okwu na-adị emerụ mmadụ arụ, ị ga-eji okwu na-adị afụ ụfụ n'obi, ị ga-ekwu okwu nnọọ ka a civilized person, onye gara akwụkwọ, onye nọ na city, onye nọ amongst people. Ịghọtago? So ikwu n'okwu ọ ga-awa ikwu mụ adị forced to ịkọtụ gị off. Ndewo. Hello. Ka ime? Ka ime? Gbatụnata redio gị. Arụ m dabere chi nnọọ. N'isi ebe akpọ m? Ọnụ Emeneke nnọọ. Okay, gaa n'iru. Something like that, for example. Mana oya aga esokwa na chi na abọ na Taliban chi nwere ihe ọrụ n'Enugu steeti, nwere ihe ọrụ na villages Mbonachi. Mana that time anụ na the news na-enyere ndị Igbo ego mana nwere ihe ọrụ n'ebe a. So ihe a dịga mere ihe dị oke. O nwere ike na ụzọ egotere ego pụọ na ejetu ụzọ ọzọ ka ịchọ efotuo ya si na-alụgodo ụzọ. Mana ọ bụ na gị nwere oge ga-echite fon na ga-eme nwoke ihe adịga mere. Ị nwere ike isete ụzọ ahụ dị n'ebu unu ise ndo ya. So when come up now, because some people are getting the contract, when you got another route, they put so as now travel tools. Then how much is the financial governor? I believe because of the governor about always some villages of push it now. But not in that, you know, the eating of never the ego. Then someone on Chile, and that's why the government in Europe. So even if you can reach the open in every year, you get me the age okay. Oh my God, I need me. Not being my mama. Thank you. All right, Dalo so. Dalo. All right, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Hello. Kekime. No. Oh, Dalo. Ezigbo no. Several stations in the morning. Wow, Nigeria. Maka the care for their question for you to get suspension. Open at the Americana, or have to a long with the open at the dog. After the Caracas in Kumetia and use it to get suspension. Although open at the get report to them for suspension. So somewhere caught. So Maka with you, which is not good. I don't Nigeria didn't call that. Although I don't know what I want to I have an Africa, Yancy, Plateau, Maka, my bedroom. If I need to see you ever, you want to like happy Easter Monday or happy Easter. So, what they are buy my teaching as well. What they are buying everywhere in Nigeria.
Yeah, yes. The other guy, all the time, all men go here for Kalandia, not Nayad. We don't check on with the woman about that they check on in the Hana. I am not check on you. You are going to get check on me. Maka Nigeria, I go call that. The Chinazo, I just like this. I can see. I can go. Dalo so. Dalo, of course, I hear that no one I feel them the news about yesterday. So Mara confirm anything who right now. Obu no me, I can go me fear. Obu na me ome na ma ya. Of course, before Chieje or before tomorrow, nga fear, but already very unfair. Na obu na onwe ko so decide and diko to I predict. Yeah, already na Easter. Ọchị a na-akpọ dangerous life dị ọchị shiri m n'obi, but o nwere ka ọ ya esi wee ọ ya dị very bad that na ọpọ n'ihe a niile anyị na-aha ma na-asị that na na-ene anya na ị ga-afụ na ọ ga-azọtụ sososo area mechaa zọtụ etinyere police etinyere security in place for protect human lives, then all the very bad afụbeghị m the news, but then ka anyị na-aga mfe of course m ga-ekwu maka ya echi. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo, ebe anyị na-eji asụsụ anyị wee na-dissect okwu, na-akpa nkata onwe ike na-adaba. Ebe a ka m na-ajụ unu ka uche unu maka uche onye adị njọ. Kedu ife ilo maka na mụọ na onwe mba ntị Chinazụ need m ịmụta one or two things. Ọnwa mmadụ na-ahọsụ like otu a mụ na gị si ahọsụ jelu si na ọ ya agụ nọọsụ etinye ya na hospital o mee vidio n'ebe ọ na-arụkwa ọrụ adị ọkwa mma nekwa how else ka ọ ga-eme ka gọọmenti mara na-abụrụ ihe ome, but instead ejeje chụọ nwa mmadụ na skuul nye suspension, because inye suspension wee chụọ ọbụna biko ọbụna suspension abụrụ ịchụ achụ nye m the right Igbo word for ịchụ for suspension, because nwere ife dị iche na fana abụ alright. Akpọ ya threaten by her life just because na okwu la eziokwu. Ịma na before mbido program anyị kwuru na nwe ndị bụ na eziokwu na-agbafe agba na ntị mana is well. Hello, ka ime nnọọ. Okay, gaa n'iru. Gị ka suspension okay ezumike akpọzie leave gịnị? Daalụ so daalụ. And suggestion gị dị mma, of course the suggestion dị mma. Ebe anyị na-ekwu maka ya bụ gịnị otu oge show edere mụ na gị na mma
otu esu ediri obodo anyị mma, society anyị mma, individuals nọkwa n'ime obodo anyị mma, otu esu ede mma ka anyị na-ekwu maka ya tata. Anyị ji maka nwa agbọghọbịa na-alụ, nwa nọọsụ na-alụ na teaching hospital ụwa anyị. Ama m ebe this teaching hospital dị n'ụwa anyị precisely. Ọ bụ na onwe ya ma ebe ọ dị, onye ya akọwa nwuru m. Ama m na ndị mmadụ ejenugo ebe ahụ. Amara m na ndị mmadụ enwenugo onye jenugo na ya bụ hospital. Amara m onye ga-akọwatanwu side ebe ọ dị n'ụwa anyị. Ịghọtago, so that ọ bụ na nche ịga ebe ahụ ka anyị malụ ka m ga-esi wee gị. Then nwatakịrị mmadụ cry out for help. Nekwa ife ọ na-agabiga o. Nka nekwa na ọ ya arụ night. Imagine ịnọ a whole night without ọkụ mmiri. Ka ha si emezi ya? Kedu ihe ha na-arụzi ebe ahụ without mmiri? Hello. Ka ime, good evening. Ka afa gị na ebe isi akpọ m? I wish you the best. Carry on, no. Ndekwa mma o. Ke maka ndị ogbu ka? Yes, so. Kedu ebe bi ya? Don't worry akwa. Don't worry. Onye nwa, don't worry akwa. Ha abatago.
No, dalo. All right, 0706-048-5853 mo na 0915-570-8347. And of course, m ga-try ka mma na onwe onye ga-ewegota before izu a gacha ka anyị ma na anyị ka anyị kpaa nkata dịka otu o si gbasara onye bụ ụlọ ọgwụ ka anyị malụ steps gọọmenti na-eteki ịmago nwanne anyị nwaanyị a si kpọchie ya n'ọrụ na o nwere ihe ọjọọ ome o zuru oshi ogbughọ mmadụ ozughọ hospital equipment o nwere anything dị njọ ome sọsọ ihe ome bụ gịnị na ọ si na condition ebe ọ na-arụ ọrụ adịrọ conducive na environment bụ zero equipment zero so nwere afọrọ m ihe dị bad afọrọ m ife bụ ihe ọjọọ dị na ya bụ okwu melụ anyị eji wee sị ka suspend ya and of course suspension adịrọ m sure na aka gọọmenti adịna ya but ihe gọọmenti nweziri ime kịta bụ gịnị dịka otu anụ a ihe a si wepụta gị ife steps ha na-eteki imeki sure na ya bụ condition of ebe ndị mmadụ na-abịa anara ọgwụ eme operation surgery ebe ndị mmadụ kwesịrị ịbịa dị ndụ. I just wonder kedu ka hospital a si manage all this while the hospital na function kwa at all ka ndị na-arụ ebe ha na-aga just nọ at the end of the month because sonya bụ the thing at the end of the month arụrụ a na-akwụfe ụgwọ at the end of the month alụrụ ọrụ ha na-anata salary fa mmadụ anwụ mmadụ adị ndụ fa na-anarụ salary ha onwe ka o shi wee madị onwere onye na-ekwestion fa na-analụ salary onwere onye na-eregulate because ọ bụ na na-regulate that place na supervise fa ka ọ na-adị supervisor kwu na-anakwu ife mgbe m for the thing a lot of questions a lot of things a lot of ajụjụ jụ m isi but ịmago na ebe a bụ Nigeria anyị adịghị care dị about lives ndụ adịghị abọdo anyị imagine hospital o nwere sometime ebe last year si unu that na hospital na-atụcha m ụjọ na anything ị na-eme n'ụwa iwe hafe iru hospital ịmara dị ihe Chukwu meere gị kọsi nwee ike ịbịa hospital otu ijiri ụkwụ gị bịa ịma njizi ụkwụ gị na ike ka ị nara ube gị ike ka ị nara be gị so ọ dị onwe ka ọ ma dị anyị ma na ọrụ na-aga n'Enugu steeti mana ife melụ anya ndị gọọmenti ejibe baruo na this teaching hospital 1 ife mụ nwa bụ teaching aza ejibe wee ghọta ya and ka nya bụ hospital pụtaziri ife a wee suspend ya onye mee ka nya bụ hospital pụta ife ihe ndị mmadụ na-achọ ihe a bụ ife eji awụ akpọ nwatakịrị asị ya na ọnya wụ the best work enwe na the school na the hospital ụdị ihe a ka eji applaud mmadụ mana instead na obodo anyị nọ na ya a na-eme gịnị a ga-achụrụ ị gị achụ sef chụọ gị achụ enwe ka anyị shwe na alụkwa oge ndụ gị analụ gị why maka na anyị na-deal with selfish people anyị na-deal every day with ndị dị greedy so every single day mara amarụ na ime itie 10 persons out of the 10 7 achọrọ ihe ọma 7 achọrọ ihe ọma chaa mana ọ ga-adịcha mma ọ bụ na every governor nọ na every state nwere ndị mmadụ dịka Peter Mba and Alex Oti obodo and also somehow Soludo of Anambra State obodo ga-adị no mma now ọ bụ na the whole 30 states na Nigeria na enwe 30 governors from different 30 states dịcha ka these 3 persons obodo ga-adị mma at least anyị ma na ofu na-achọ ịchụ ndị na-eji ọgwụ alafuta ụmụ okorobịa ịma na ihe Soludo nọ na ya bụ gịnị clean ọ nọ na clean environment emebikwana arịa mmiri isi na ị na-eme dibịa bịa na alụ tiketi gị ka unit number ka gịnị ị bịa perform ihe isi na ị na-eme and ọ ya alụkwa ọrụ o
isi na ị na-akpọnite ndị nwụrụ anwụ make sure na enye gị ozu na ịkpọnitere onye ahụ before ị na-afrida ọ sụcha na ihe na-atọ ndị mmadụ ụjọ ije na lọdatị isi kịta na-ebu dibịa na ị na-agwọ ọgwụ ị agwa anya ebe specialize ịgwafe ebe specialize ime ya bụ ife ewetelu gị ofu ime ya ọwa ọkụọ ị na-ada de iwelu your own tag document ya gị tinye gị na sistem na ihe ị na-alụ bụ eze nwoke ma eze nwanyị inwe anwa jeru ebe ahụ ihe ị na-arụ adịghọ omehọ ịkpọ onye ọbụla ị chọrọ ịkpọ ya ọwa ọkụrụ atụghị gị na nga then atụghị gị na nga the condition a ga-eji kpọpụta gị bụ na ị ga-disappear from nga ị disappear kwa na alụ ị dị acquitted of all charges acquit gị of all charges ị na free mana everybody na-apụtafụ gị ebe ahụ ịfụrọ na ife ị na-eme edochara anya ama hapụkwa gị na until you plead your guilt you plead your guilt mgbe ahụ wee jezie maa gị ikpe amazie gị ikpe ịsavụzie your term onya ka gọvanọ Soludo na-arụ now clean the environment make sure na those places enweche dumpsters na Anambra because abịa na adịka Anambra with the dirtiest state enwe na Nigeria enwere ebe ị gaghị eje ịma afụ hip ahịfịa before ị gaa 2 poles ị ga-afụ hip ahịfịa ị gaa 2 poles ịfụ hip ahịfịa ịbịa n'Enugu ife gọvanọ Peter Mba na-ewebata gịnị teknọlọji enwego tekno ndị Shanghai abatago enwe tekno farm ị na-anụ maka tech first otu startups for ndị techs ndị chọrọ ịba na techs a lot of things anyị enwego ije na Holy Ghost terminal anyị nwere ebe a anụ nọ technology ka eji arụ everything dey digitalized tax digitalized file tax digitalized ịkwụ ụgwọ anything ị chọrọ ịkwụ na even your light bill digitalized nke abụrụzi nke ka ije so ọ bụrụzi ihe niile ka ị eje ọfịs ije mee and the good thing bụ na enwe people dey effective onwe ka isi efilie na enwe whistle blowing number hotlines ebe ị ya akpọnwụ ije na Abia steeti ndị Abia steeti Alex Oti akwụnyegolu ha their own like onwezie gbasara ha na-enyere ọkụ enye ha ọkụ ha na-enwe ọkụ 24/7 ha nwere their own grid ebe ahụ arụchago ụzọ eche na adị alụnwa eche na ịrụọ ya na-emie ma enigwe ada ọrụchaghị ya so ịbata every single person nọ na Abia steeti road and light road ọkwifụrụ ụzọ ọkụ na mmiri bụ the 3 basic amenities obodo kwesịrị inwe but unfortunately ịbịa na Anambra fa na struggle for light ịbịa na Enugu anyị na struggle for water ndị Abia steeti ka m fụgoro ebe Alex Oti si aga ka nghọta amabeghị m ife fa na struggle for ka emechagodo ka anyị jebegodo by the time emewe campaign for election na ndị otu ka nnụgodo ihe o megolu for ndị Abia steeti so obodo niile nwelu ife fa na azọ ife na afịa ha arụ ife na akpafa onwere onye ọtọrọ ute na bia onwekwa onye ọtọrọ ute na steeti fa but ihe anyị na-eme gịnị anyị na fight towards perfection and anyị bịa fụ mmadụ meela anyị nyere anyị aka mee ya bụ ife obe nkenke ọ ya adị nọ mmanụ ọma ndị mma ọ ya adị mma na so ka otu ọbụla o si na-adị ka anyị try ya bụrụ the person si na like ife ọma ka anyị bụrụ otu aka ọ dịkwa n'ezinụlọ anyị ga-afụ onye ihe ọma na-emelụ ọ ị ga-afụ onye na-ekwu ezi once ikwu ekwe na-ele eziokwu asị gị na ịbụ talkative na ị na-ekwu ka do you know why? Because na decide na ịma nna asị asị ị decide go na ịma nna atụ asị so therefore because of that
ibugo gịnị ibugolo onye ashị ibugolo onye ekwurekwu rada ibugolo onye ekwurekwu so Chukwu ya emeela anyị ebere nnọọ ka ndị bụ n'ọfa anwa bụ ndị anyị na-aya ka anyị yadebe ha ịghọtago sagara ebe ọbụla nna na-cheta azụ anyị bidokwa ebe anyị kwụsị cheta na ịnọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo nna na-cheta azụ A sugar cake for you to take for all the It's hard, it don't always work. You just try your best. Give it up to me. Leave me with my fantasy. Give it up to me. Be my fantasy.
Long green. That's even though it's not like a dolphins. N'igwe consider ka anyị na-agbakwa mbọ ka anyị na-achọ ife afọ ga-eli ikwu obriba bịa ma o ma hila o Olisa bi n'igwe ka anyị na-agbakwa mbọ ka anyị na-achọ ife afọ ga-eri Chukwu okike abịa ma o ma ki Olisa bi n'igwe consider o ka anyị na-agbakwa mbọ ka anyị na-achọ ife afọ ga-eli Chukwu okike abịa ma o ma Olisa bi n'igwe ka anyị na-akpọ ka anyị na-achọ ụkwụ afọ ga-eri Chukwu okike abịa ma o be my Now you be the only woman waiting for my head, yo. Now you be the only woman waiting for my heart, yo. If I do, now your food I want chop, yeah. Baby, if I do, now you go be my nurse, yeah. Oh, you na tunume, I rock on no more. I need your love. That's your my Abato you na wunu more. I rock on no more. I need your touch, you. That's your magical touch, you. Love of the autonomo. On a caramana. Oh, boy, my love, you. Are you ready to run? I forgot my gun. Nobody can. Follow me, go. Now you be the only woman waiting for my heart, yo.
Now you be the only woman who wait there for my heart, yo. If I the hot, now your food I want chop, yo, baby. If I the, now you go be my nurse, wo. Oh, you know to no more. I need your love. That's your magical touch, yo. Akpata oyi na-ele no more. Aroku na-ele no more. I need your touch, yo. That's your magical touch, yo. All night. Can you be my only woman who wait there for my head, yo? Now you be the only woman who wait there for my heart, yo. If I the hustle, now your food I want chop, yo. Baby, if I the sick, yo. Now you be my nurse, yo. Oh, you na tunume. Aroku na elenumo. I need your touch, yo. That's your magical touch, yo. Abato yi na elenumo. Aroku na elenumo. I need your touch, yo. That's your magical touch, yo. Yeah, yeah. Abo suwe. Abo suwe. Akoroman, abo do yibo. Eh, but what about Akarampan, abo do yibo. Ife bụkwa n'ụzọ ka ife asị na gbalụbaka. Mma nwoke dị n'ime akpa. Eje wo malere odisa. Ebodo ma atụfụ abụ nwata billion fighting billions n'ime azụ. Aha. Aje. What is the life if you know sweet? If you did, are you telling me you're busy on Senko? Why don't we have different? This is the first Easter. First Easter. Every farmer kwụsịrị ka anyị ga-ebido. Money in a billion vanu, eh. Money in a billion vanu, oh. Money in a billion vanu, eh. Money in a billion vanu. Shey, nobody. It's a bit chop don't be to get money. Don't be to get money. Don't be to get money. It's a bit chop. Eh.
Alright, anachetego maazụ. Okay, anachetego maazụ. Ka a na-ejekwa anachetego maazụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo, ebe anyị na-atụkọ isi ọnụ anyị kọmamịrị ọnụ onwe ike gba ụfụfụ. Ebe a ka anyị na-etinyekọsị n'ụkwụ anyị n'ofu trauza. Ebe a ka m na-ajụ unu uche unu maka na uche onye adị njọ ka ife ilo. Maka na mụnwa na onwe mba ntị Chinazọ need ịmụta one or two things. Ebe a ka m na-asị unu jiri unu nwayọọ, be your brother's keeper. Na-echebe nwanne gị ka ọ na-echebe gị. Ebe a ka anyị na-erikọ nri n'ofu efere. Ebe a ka m na-atụpụsị ọkpụ niile dị n'azụ were nke bara uru mere ife. Ebe anụwa bụ ebe anyị na-etukwu anọ were asụsụ anyị dissect okwu ụwa mgbede anyị, ebe ọ ga-abụ anyị gbagharịchacha nnọọ for the day, anyị gagharịchachacha nnọọ gbachaa mbọ niile soilichaa aka anyị. Ebe a ka anyị na-abịazi wee were egwu anyị na topic for the day wee na-agbatu ụbọchị a wee na-abịa na njedebe. Ị na-anya na time efu na nwa obere oge time anyị eme gịnị akwapụ anyị n'ụzọ anyị achaa n'ụzọ maka ndị ọzọ na onye time ya gafere ọchalụ ndị ọzọ, ịghọtago. So otu a ka anyị si eme ya. Make sure na ịkpọọ m na phone, biko gbatịnata redio gị ka nwee ike nụ ife ị na-ekwu, ka anyị nwee ike kpaa nkata ka ndị okenye na-abụ. Make sure that ị na-akpọ m biko nọrọ ebe netwọk dị, ma na weda anwụchalụ nnọọ abịakwazi m Bible verse, do not the sun will not smite me by the day and the moon by night. Nna nsị na nke anụ a sun nke a smite bazikwa by the day na ọbọ ọtụkwa ife mụ na Chukwu kpara na nkata bụ ihe a, ịghọtago. So weather dị very very hot today, and of course network kwesịrị ịdị clear. So if ị ga-emedebe mbụ just ịchọ ịkpọ m na phone, gbatịnata redio gị, gbatịnata ife ọbụla na-eme mkpọtụ n'akụkụ gị ka anyị nwee ike kpaa nkata ka ụmụ nwanne. Cheta na anọ m na YouTube na Volt Odenigbo. Ọ bụ na ịchọ ijoin m na YouTube, join am na Volt Odenigbo. Anọkwa m na Facebook, adrọpụ m questions anyị ebe ahụ. Ịmago ọ bụ na ịchọ isonyere anyị na Facebook. Of course, ọ bụ na ịchọ ịkpọ na phone, kpọọ na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Kelvin Zenlikeng Comfort na amamafa biya anas gini biya. Dalo, thank you for joining me. Dalo. Thank you for joining me on YouTube. And of course, ka bịa na Facebook, Divine Chizoba Jenny send like message si na n'uche nke ya na ochero n'ihe nke nwata nwaanyị melụ dị mma. Na the hospital na Enugu State government need ime one or two things gbasalia. Ịghọtago. Of course, the essence o ji eme that video brought to mock the hospital, ma ndị na-achị the hospital, ma ndị nwe obodo. Ịghọtago. The essence for that hospital ka ndị the right people o kwesịrị iru ntị ka fanu ya and fanu ya. And anyị ma na these days na nwere ihe dịka ihe mmadụ fụrụ anya nke abụrụzi nke na-ekwuru na ntị. O nwere ihe bụ na mmadụ fụrụ ya n'anya enwe witnesses. Ịghọtago. Then ekwuo na ntị enwe witnesses. Karịa na just kwuo enwere witness, enwere evidence, nothing ka evidence choke. N'abalị ọkụ adịrọ witnesses na around, so ọ na-ekwu ndị OES member ya na-ekwenyeli ya na ọkwa eziokwu. But at the end of the day, abịa mee nwatakịrị ọ dị nnọọ ka ihe o mere abụ ihe ọjọọ. Aside from it threatening ya to pull down the video, abịakwa suspend ya from the hospital. Ndị enyi ya nwaanyị, the other 3 girls, enyi had indefinite suspension. Nye suspension. Nke ọ sị that na obi ya na-asị ya na ma mkpọchi etezi azụ ka evi ilo. Hello. Good evening. Ka ime? Ka afa gị na ebe isi akpọ m? Hello. Ka afa gị na ebe isi akpọ m? Alright, ihe a bụ ihe ọzọ na-ekwesịrọ. Ebe a bụ radio station. Ama m nwaanyị mmadụ ga-eji kpọọ m na-eme. Ama m ọ bụ na ị need help, say na ị need help na-ejighị aka n'onu. I ma na-ekpọ for help, mana nke ịkpọzi gba nkịtị bụ nke m aghọtarọ. Ịghọtago. So ọ bụ na ị chọrọ inwe conversation with us, kpọọ na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Na Facebook, Maribel Luchi si m ehihie ọma, Nwada Chinazọ, otegokwan emesigo. Okay, emisigo m gị o, nne m emisikwa gị too. Adị m
adịghị m enweta station unu, anọzi m na Lagos. Ya achọkwara m ịdị na achọkwara m ịdị na-anụ onu gị. Nne m, anyị nọ na Radio Garden. Ọsọkwa gị nọlụ na Kafanchan. Anyị nọ na Radio Garden. Ị downloaduo ya. An app ị ga-enwetenwu n'ebe app ị ga-enwetanwu na your Play Store. Then ijirizie aka gị. Akwa ndị be ya kwa Play Store dị. Hello. Good evening. Ka ime? Ka afa gị adem oyi. Ka afa gị n'ebe isi akpọ m. Okay. Eziokwu. N'ishi. Yes.
hard because then the journalists they go ahead, it's not the management is or how much suspended you has a yeah tackle that this time every hard school hard located not the name of your own people and neighbor local in a band so the hard road to see God in on the band because neighbor who is watching mafia the water good then he has told the woman yes no have no young and in fact the only boy a PhD your audacity your audacity no but they're not hard suspended there and hard suspended there not for oral suspension or yes, because the hammer go the money fact is now for no young problem so if you don't will suspend the app yeah to I'm not on there because the person is not do a question in the app Chai jisike kpọghachi maazụ 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Of course, onwe ihe dịka mmadụ disguise wee jee jụọ ajụjụ. Abụgodu na ị chọọ ịjụ ese nwaanyị ị chọrọ ịnụ family chọrọ ịnụbata ọ na-adị very important ime gịnị to disguise. Otu a ka ị ga-esi wee nweta eziokwu niile dị n'ọnụ fa. Otu a ka ị ga-esi wee nweta eziokwu niile dị n'ọnụ fa. Alright, so jisike ka ịkpọghachi maazụ. Hello. Nganiru. Social media. Now, Brony got put on a public before he got put on a placard that guy in also. The other one, the other one, the address. On a kit and if you go on social media, they broke in a gamma government or think it will get a gamma think it because of one who got on the carrier, give a placard. They open in or village open in or you open it from maybe no, you open a government not be a month of individual not be a month. Fear na social media, fear na public, coordination na fear. Maka bros is up at na public. Then we get tutorial, you put pay ni na tutorial go go you open na Maria, I ain't charging it on pop not. I know you will take results just like in Ghana. Nwa kuchaliga, daddy kuchaliga, ya got viral. They will the law, okuna do hockey. So that means no when the job wa. I'm going to put out name with the contract. Yes, with the I know that the government will just suspend that school that the second day government. If I go to house, was there long for than I say. We don't want to name with just suspend. But actually, both the woman in the way will go out that then what if again they have not have no question indefinite suspension. You don't wear good. Question. When they put it because they have put some medication for neighbor. So that girl should be celebrated. And it's one of the amount of the school, I respond to go back the suspension and hand it. I recall go to the back. Amount of the young kind of battalion. But I actually follow up. Now look from one girl from all angles. Because the girl go to Agakita. Kaina look from her because they follow you up. Just like that girl is by something to blow. The girl she celebrated the whole world now as noble or a celeb couple, no hero couple, not yet bring a light. All because of that girl, Capona boy, she can't be now be develop with a bit. Or from that girl, just that video, open a video that girl. One boy had been there before. One video that girl, one boy in the way she now was able to develop with it. Most I got on a village, I got continue to social media before. Daalụ so. Oh, daalụ. And of course, I'm an EF social media already that powerful, but because n'ihe nkiri. Eyotago nke a they talk they see. Ọ bụrụ nke ekwuchara adị na-acha achọ. A na-ekwu a na-eme gị na na-eme. Onya bụ the thing. Because why? A na-afụ evidence dị ọ bụrụ nke na a na-asịkpodo mmadụ asị ma ọ na-emelụ nta mee imo mba nke a bụ ị na-ekwu ya a na-afụ ya. Alright, so aga n'ebe ọ bụla nna anacheta azụ mgbe nna chetara azụ ka
ka mpịachie for the day maka na ụbọchị na abịago na in fact ụbọchị abịago na njedebe ọ bụrụ na ọ na-abịazi ụbọchị abịago na njedebe aga na ebe ọ bụla nna anachieta azụ ndewo
Me, I no like wahala. Don't know. Anachetago m azụ na Volt 104.3 FM, and of course anyị ma na nke a bụ nnacheta m nke ikpeazụ. Ịghọtago kịta izugbo just choice unu Bible isi unu daalụ kunso nọnyere m na wee tinye ọnụ n'okwu a wee kpaa ya bụ nkata ka ụmụ nwanne, because ihe anyị na-epreach ebe a bụ gịnị? Togetherness. Anyị fụ eziokwu anyị kwuo, gị nwa nọkwa na-eme mmadụ ihe ọjọọ, si na sekụl ahụ pụọ jee rịpọtụ ndị ahụ. Ọ dịrọ mma. Ọ ha nchabụ ihe anyị na-ekwu, vidiyo nwatakịrị a wee gbaa, mana the best thing the hospital administration feeling na ha ga-eme dị mma dị mkpa bụ gịnị? Amarọ m na gọọmenti sifa chụọ onye bụ nwatakịrị n'ọrụ, ka ọfa nwa bụ ife jiri ekike ha wee chụọ nwatakịrị n'ọrụ, but nsogbu adịrọ. Otu ọbụla o si na-adị, anyị ga-afụ the end of it. Ịghọtago? Yes, mụnwa ga-emeki sure that na ka ụbọchị na-aga onwe any new development mmemme ka unu malụ, maka anya bụ nwatakịrị ihe o mere abụrụ ihe ọjọọ. O mere ihe ọjọọ kpatakpata, ọ bụgodo na ifere na-eme gị ebe ị na-arụ na ị chọrọ ka ndị ụwa maa ebe ị na-arụ otu o si, ị ga-eme igwe nwatakịrị si ya gịnị na ị mekwala ọfụma, mana ọ bụrụ nke ije threaten bụ ya, ọ dịrọ possible. Well, unu eme gị ọ dị possible anyway, unu mee ya ọwa ọkụ ọrụ unu, but at the end of the day m ga-achọ ịma ife meziri unu nwa bunu feel na nya bụ nwatakịrị deserve any form of punishment. Ịghọtago? If he did not deserve any form of punishment, m ga-ama why. Kedu ife mere iji feel did not deserve such punishment? Alright, so na-asị unu daalụ, na-asị unu Chineke gọzisi unu nnọọ. Ebe ọ na ego unu si apụta ọman dry up, ebe ọ bụ unu si apụta ego wee na-arụ ọnụ your daily activities, Chukwu ga na-enye unu ya mmaji pụrụ mmaji. Ịghọtago? O nwere ife ga-aka unu aka, ọ bụ na ihe ọbụla metụrụ n'aka ga-abụ ngọzi ngọzi. In fact, m ga na-declare multiplication ọma nkọnarị unu in n'afa Jesus. Amen. So ife ọbụla ị na-eme, jisi ike n'ọlụ na Volt 104.3 FM, maka comfort zone ga-abịarụ gị n'oge na-ete ha aka. But meanwhile, I ga-enjoy egwu ndị niile ga-abịa tupu comfort zone. Na-asị unu ndewo. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Oge ndị Igbo na-abịa na njedebe 4. Afam Bantichi n'azụ. Ka emesịanụ. Mana meanwhile, men day. Okay, and before mpịachie, afụgo m the killing eme na Benue State on Saturday morning, not yesterday. So afụbe m nke mere yesterday. So far nke mere yesterday. Nke mere nwanne nya aka mfụ, not yesterday. So Chineke nna gị anara obi ha na ndokwa nnọọ, ka fa nwee nnọọ eternal rest, because a na-alụfa ndụfa n'ike. Ama m na ha ga-enwekwa peace, mana anyị na-ayọ Chukwu ka onye fa ka fa rest in peace. Ịghọtago, na his bosom. Ọ dịrọ ọba ama m obodo anyị asef ike gwụ. So probably ha nọ na ihe a na plan all on Sunday, ha decide to be on Saturday. Okay, ndị gọọmenti adịrọkwanụ njikere, ha mara na ha kwesịrị on their toes. Nsogbu adịrọ. It's well. Ọ ya adịcha mma. Chineke na-aga na-edozi echebe anyị nnọọ, na-eprotect anyị, mana anyị enwekwa tu ka anyị na-echeki ebe anyị na-aga, ebe anyị nọ at what time. Ọ dị oke mkpa, especially ọ bụ na side unu ebe na-adịrọ safe. Biko, a lot of us bụ ifere like ụwa anyị anaghị ekwu kịta. No wonder anyị amarọ maka anya bụ school. Onye ọ na-eju asị gị na ọ bụ na ọ bụrụ na anyị fụrụ ya n'anya, na anyị fụrụ ya fụ the sign, fụ na the school dị n'ụwa anyị, nwere onye ga-ekweta na ọ dị n'ụwa anyị. But it's well, even inside well. So na-asị unu ndewo. Ka echi na-eburu ụbọchị ọzọ mụ unu ga-anọ na Volt 104.3 FM. Ndị mụ na Facebook, YouTube, ndị na-ege m ntị, ndị kpọọ m na phone. Daalụnụ. Ịma na ọ bụ na ọ bụrụ maka unu, m gaghị anọ ebe a. Mana otu ọbụla o si na dị, ọ dịcha na mma. Men day, of course, anyị mount nwere ebe anyị na-aga. Ndewo.